na azụkwa na afịa ọfụma tata na ọ bụrụ ka esi wee bịa ka esi wee ka nọrụ ruo kịta maka na ụbọchị na ha emezi magonu mpịachi so ọ dị very important ka afịa anyị zụkwa ahụ gbasapụ iru. Don't worry, the customer just do your own part, the rest bụ gịnị ga-abụzi the rest. Ọ ga-abịa as at when due. So agbana speed too. Because one thing notice n'ụwa kịta bụ na ya enwerozi patience. Patience is virtue. All the very, very important. N'ihe ọ na ị na-eme when did just be working hard. One day, result ya akpọ. Ihe ndị a niile ị na-agbasiri mbọ ike ga-emesi ga-abịa na mmezu. Afọ mba ntị Chinazụ, anyị nọ na Volt 104.3 FM. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Erutego m awụchigo m, yes. And anọ m live on YouTube. In case ọ bụla ị chọrọ join m live. And I'm live on YouTube. Vote Odenigbo. You just na YouTube search space gị type of Vote Odenigbo. You nweta m ebe ahụ ozugbo live and direct. So na asị gị no, na asị gị deje. Iru na YouTube anyị ga-afụkwa topic nji maka ya wee bịa tata anụ. Ichelu na jungle justice bụ ihe kwesịrị mmadụ. Ihe melu nji wee na-ajụ abụ na onwe ihe melu yesterday night, I think yesterday night Kiyame against this morning or yesterday evening, because Nyabu Sunday, so a lot of shops are there mepekali. However, no nwere ụmụ okorobịa jere oshi, ụmụ okorobịa 6 n'Ọrụkwu Idemili. From the video this morning. So ha jelu dị oshi n'obodo ahụ. Unfortunately for them, unfortunately for onye nwe shop, ọ bụ na out of mmadụ 6 na agbagburu ịtọ, rather ịtọ mee escape. N'ime mmadụ ịtọ ahụ agbagbu, ofu bụ one of them nụrụ nwanyị ebe 2 to 3 months ago. One young fine man. Fu nwunye ya maka nwunye manarịrị ya sef. Aponse na ọkwa fine man, nwunye ya manarịrị ya. Ema ndị a ụmụ nwaanyị ọya wa na-acha ka ọmaka. Onye nke achakwa ama mma. Now, a lot of people asigo na ọ dị moto esi wee gbagbuo ha. And ọ bụrụ sọsọ na agbagbu ha esu ha ọkụ too. Ọ bụrụkwa ndị mmadụ su ha ọkụ, ndị vigilante, ndị security nọ esunye ndị oshi ha gbagolo egbe ọkụ. According to another story na anụkwa this morning, na some magistrates nọkwa in the midst of ndị gbagbu ha. Ịma na a na-eche obodo these days, iche obodo adịrọzi sọsọ ndị security. So onye ọbụla onye makwa ka esi eche obodo ya. I keep saying it. Ka anyị ga-esi wee kwado onwe anyị, maka ka anyị ga-esi wee chọọ onwe anyị this period. Everybody kwesịrị nọ na alert. Now, ịbịa n'Ọrụkwu, enwenube jungle justice n'Ọrụkwu, number 1. Number 2, anyị ma na ya si ọbara na anyị adịrọ mma. Ọ bụrụ ọbara niile ka ekwesịrị na-ayafu. Cheta na ihe niile anyị na-akpa ebe a ka o yesu edela anyị mma traditionally and culturally. Ka anyị ga-esi wee kwado omenala anyị na ọdịnala anyị. Kedu ihe na-eme ihe ji emebi? Ihe nji wetakwa topic a n'ụbọchị nke taa bụ maka ndị okenye na-ege m ntị. Ndị okenye bụ nọ maka ha ka nji abịara ebe, ndị na-agwa anyị eziokwu, ndị na-agwa anyị ihe kwesịrị, ndị mma ọdịnala na omenala, ndị ma hoha n'otu a ka o kwesịrị ịdị, hoha n'otu a ka o kwesịrị isi wee dị. Ọ maka ha ka nji eweta topic a ka ndị dịkwa young ka anyị na-amụta. Now this thing me onye jere izu oshi akpa rice, kedu ihe a ya akpịa? Oshi agụụ
ka oshi ishi because onwe oshi mmadụ ga-ezu ma na-eme na-emeli anya eme kleptomaniac ka onye ahụ bụ na emeli anya eme. Onwe oshi nke a na-alanye ọkwa ịma nwa oshi nke emele eme ka alanyere alanye bụ nke deceive nke a talk somebody into deceive gị saa gị isi brainwash ya gị anya wee oshi nlanye. Oshi ezili ezi bụ nke enye ga-ewesi gị ngwa gaa ma ọ bụ oshi nke edu gị n'aka si gị ngwa ka anyị jee. Enweziri osi nke emele eme ka ozi nke bụ gịnị akọsụzi ga-akọsụ oge ọbụla onwego onye mpa gị mere offend ma onye gị nwa na onwe gị mere offend onye akọ because ihe ya mụrụ these days bụ na oshi ihe ime kọs na wọk ọfụghị kọs nke ya mmadụ kọs ọ gị kịta ọ na wọk sisi ike. So a lot of people amaro that na ine offend ndị mmadụ onye ka ndị asị dị careful around your parents, around elders. Emejọ na mmadụ because even a young person ga-akọs ngo work so long as na aka onye ahụ dị ọcha na imejọ the person. So now ndị anụ ajele oshi n'ọrụ ukwu ọgbagbuo mmadụ ịtọ ndị ọzọ mee escape. Onye nke nọrọ nwaanyị 2 to 3 months ago si na ihe a bụ izizi ya. Ọ dịka izizi ya ịbịa the town also. Unfortunately o so na ndị agbagbu mụnye ọkụ. My problem abụrụ ịgba ndị normally onye oshi ejide gị ihe ọ na-achọ ime ga-eme gị mana ajụjụ kwa ọzọkwa nwekwara ịjụ bụ ka ejideziri ndị a the right thing ime ọrụ ịkpụgara ha ndị police hapụzie police to take it up ọnwụ ọ bụ ndị obodo a na-efolokwu ya up imeki sure na ndị anaghị ezu na oshi na ha na ha scot free na ha face the law na ekpe ihe ma ha ikpe otu o kwesị. Unu agbacha ha egbe ọ bụrụ just na agba ha ofu onye receive up to 3 bullets then isacha ejucha ha ajụjụ ojugharịcha ha ọnụ still gba ha ọkụ n'enu ya. Asịkwa m ka njọ o kwesị maka na anyị ma na ndị na-eme jungle justice wee ebe authority a nọrọ. Authority bụ ihe dịka security forces ya bụ ndị police ma ndị soldiers ma ndị DSS what have you. Jungle justice bụ ihe dịka mụ na gị ndị civilians ndị enwero ekike ndị enye ha ekike security take laws into our hands take life ọ bụrụ aside from the law. Ịnakwuru Chukwu ihe okere. Sa ajụjụ m bụ kịta anụ ihe anụ o kwesị achọrọ m ka anyị jiri anyị dị open minded sa ajụjụ adịna biased about it. Adịna biased ejenesi na-ezuru oshi nke ịmalụ na onye a zuru oshi na o kwesịrị this extent of punishment nsogbu adịrọkwa. Your opinion dịkwa valid mana ịma na opinion gị dị valid abụrụ na ọ dị right abi mana mma like ịma ihe ichere maka na anya bụ okwu bụkwa ihe nọ na-eche since morning. Eche na m ya eru chee ya azụ chee ya aka nni chee ya aka o nwere ihe nchefutenwuru ya. Nsị ka m hapụ ịdị ka
n'ime ka ha fe dị ka ọ na o nwere ihe na-eche m ka m butekwa elu unyi ya ka anyị tinyekwa ọnụ n'okwu a anyị malụ so kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Ke ime? Okay, no. Ka afa gị okay, ka afa gị? Joseph, no. Voice gị na-break, Joseph. Mba, ọ ka na-break. Ọ dị ka ị move. Anụọgo m ya. Hi. Hello, Joseph. Okay. Network or ịkacha network akagharịala gị. Jizi ike kpọchie m azụ 07060485853. Hello. Ọ dịgo clearer.
Dalo. Oh, yeah. Ichelu. And the full video, you got now gruesome sights. Abụrụ onye mmadụ kwesịrị nnọọ ịnọkọta relax ya nene and izu oshi adịrọ mma because gị nwere onwe gị edo eje for the first time nwee ike ịma njenata gị nwa na-eje bulite ọ bụrụ that day bụ gịnị your last day, many days for the thief and one day for the owner. Ọtasụrụ ụbọchị ahụ ime ihe ọjọọ adịrọ mma because ndị ụwa you can never tell what they can do. Ị na-eje bụkwa eje that day ị na nwụrụ ozi ije ahụ. Hello. Ke ime? Uhuru Chioma. No, ka afa gị na ebe isi akpọ m. Ike si nụ nnọọ. But even London model, they take it long to their hand again. And when it gets in with the police, get boy daddy with the equity. It may be a Togano, who made the mother name was our jobs. Maka Jungle Justice. Jungle Justice had Roman or on the Winter Moses, and make him a well. Christ, I beg you, there's a time. There was a so wasn't the Morgan any or drama, Urikini, the really goes. The man Arab for you, Grumman. That one year, Jenna Bank, or which you put those swinging in a million in it, or was alone and get blue really goes away. Or drop one, give me so. Ndị akwesịrị ala nwetie ka eze tiche ihe steady egwe ka nye mark nye onye ama ka ọ bụ na oche dị ọzọ ihe no bụ ori nzuru ori agụ nzụ ihe mele eji lemi ya ọsụ azụ dọwọta gome mezuri ya ahụ ọzọ dan ịgba onye ahụ ọkụ ize that's ọkwa ọmụ ihe rekwunu mere onye ọrụ ọkwa mma so onye abịa nchọrọ biko ndị be biko ka nwepụ aka na Jungle Justice onye da iwu nwa na ọ dara iwu sikpujere ndị uwe ojii make sure na ndị uwe ojii kpekwere ka onye a nwee nwiko na ọmụrụ akọ efugo ọgụrụ na akụlụ isi na piza ọma na ihe o mere adọ mma ọmụrụ akọ mbọsọ ọzọ omemekwe netu dị ya da n'igbule mgbe egbuli ya na anyị gbalị ọkụ anyị lụzugokwa ofu onye anyị na-ekwu na ndị bandit na-egbukechi anyị arụ abịakwaba ịlụzugwo ofu onye nke ha ji waga anyị wee gba ọkụ ọ dịrọ nụ mmanụ biko ndị mmeli ya aje na Sambisa biko aje na Sambisa na anyị nidile ha ebe ahụ bikos ha nwere ajọ obi ha ndị a bụ ndị ga-egbunwu ndị Boko Haram ma ndị bandit anyị nwere ndị a mee Jungle Justice anyị abịa nchọrọ ikwu daalụ rinne na nchechi n'azụ daalụ sọ daalụ. All right, 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Joseph, ịkpọchie m azụ.
So ndị mere ya na isi mana ndị polisi na-ewe ndị mmadụ na polisi kịta anụwa and ndị amị na-ewekwe ndị mmadụ kịta anụwa na eji ebe afọ nghọtago ka ewuo ha na amị eji efefe ndị a na-egbu anyị ọ bụrụ dịka o nwere uri oge abụ ị na-anụ ịmana nke agụji onye ahụ mana adịghị asụpọtụkwa ihe ọjọọ ndị ji ha na-egbochi ori ihe mana bisi na abụgo n'ụkọ ọdụrụ mma ụtụ esi gbuo ndị agha na disi mba ọwọkwa chachachacha enwere ajọ obi eje banye polisi mana ihe lachịkọta je banye polisi na disi ahụ ga abanye fụ ndị aka dị ọtụtụ ebe adụkọ redi igburu mmadụ jewalụ sef ndị kpara m na disi gbuo onye ahụ ekene gị atụchi n'ala. All right. Daalụ sọ Joseph. Daalụ. Na-anụgo na esi je ka ha je recruit ha. Recruit ha na ịmago na amị or whatever, but just na ka ha face ndị na-efesi anyị. Na ọ bụrụ onye jere oshi nni. Hey, ọkwa ihe ihere nwaanyị aka nọrọ anụ 2 months ka bi 3 months ago. Ịkọwarịa ihe gburu di ọsa si na o ji ibute akpa rice na ezinụlọ ya eri na Christmas. In as much as na ịma na ndị nwekwanụ biznes a na na-ezubu ha ohi nka mind ha ya akọt ndị BP ya atụ anọda mana ejidego onye ahụ. Kedu ịgbara egbe kebụ the point of isu ekwu ya ọkụ? Ke the point akwụgo m nchọ izu ụmụ ihe ahụ na-ezugasị ya ajụ ese first obodo na-abata ọ bụrụ obodo niile ka ihe eji ije zuo oshi n'Afrịka. Ndị nke na onwe ha na-egbukwa n'ogbu mekwalụ nna na unu ebere n'ọkwa na ọnwụ ike ọbara ike ku nna ya fụ na anabun ọbara ike ku nna ya fụ na anabun apụta sị n'obodo adịghị eme ọfụma ma ọ na nke mmadụ ya agbagide mbọ unu anya amụ ihe unu na-eme ọ dịgo bad enough na aya fụrụ ọbara ọ bụrụzi nke onye oshi ezugo oshi jide gị ya ka the essence of isukwu ya ọkụ. Ọ dị mwute. Hello. Ka ime? Wenite onu gị o ka afa gị na ebe isi akpọ m. Oh, CJ nnọọ. Ha agbaghị egbe. Daalụ. Because anyị amara the essence of ụfọdụ n'ime anyị amaghị ihe wa ọbara. Ọ bụ na the blood adịghị costly. Iche na Chukwu ya ezite nwa ya nwoke bụ Jesus Christ ka ọ bịa. Ọ ma na blood costly. Ọ onye mere o ji wee bụrụ nyanwa ka aya fu to clean our sins, to wipe away our sins. E bụrụ ịnọkọta nnọọ ọbara enwere purpose. Iwere ya ije ya fuo na anabun. Kedu ihe mere iji eche na anything na-achị ime blood sacrifice and ọ na-akpọkịrịkpa ọ na-eshi aja ike. O pụtazu nnọkọta nnọọ onye bi oshi nni oshi agụụ unu ejiri maka ya fusi ọbara.
ndị unu amara ebe ha si, ndị unu amara ụdị kọs ha dị ha n'isi, ndị mara ebe otu ha si ejegide jete. Hello, ka ime ndị oyi Maazị Ejiofor, ka ebe isi akpọ m? No. Ma onye ọbụla ejiri fizikalị dị sure na ihe o mere na o mere eziokwu igbu mmadụ nara ihe ya nye iji sọspesi ụkwa ịta ka jọbụ jọsis na-arụ ọrụ igbu nwunye nwa na nwunye maka ihe mmadụ na-afọ na ijide mmadụ na n'oshi were gị na police station there is before they shebe apụta that is now the move of the compensation. Now, don't we end up buying I think last year, 2 years ago, a girl now got her back. It's two-time business together. And by lady gonna go Natamadenia, Namadon. This girl, and even the end of a boy, paper, poison, that is drug, Mayana. Manana. It's so busy. What is the way to go before 4 hours? Don't know that that was a fan ago. What to do to her? You hide her, and the night you hide her to go better. You know that this girl is here. But you didn't end it. They could say, who is here? Where is this just or 20 minutes here? Who have a bottle? Here in a private part. They didn't hear me. I can't hear you. My duty can't afford to go. Or more than what I don't know what a boy is. Then another or you. Okay. You know, this nobody has there. But because of everything, when they tell you back a bit, none of behind a mess, this was in your list. That's your good. When I was my second, this time I can't go. Again, he was a back. So, ndị a meghị ihe abekeghị ebe a inweta ha ihe alaghị mere ha ebere ndị a na-eme jọmbụ jọstis a na-eme n'anya anya ọma iwe ndị a meghị ihe anaghị oji mmadụ kpọrọ enefen na famili obi tere ha azụ ike ọrụ na-eme ha na-aṅụta ihe na na-aṅụ aṅụ mere eme ihe a na-eme Sunday today has to go again at police station. They don't have any there. No. More of your one. I support from Mojongo justice. Ma open up the show in America as no man. Thank you. Dalo. All right, so I just want to call that lie that now. Now confirm Panalo na ndị ahụ zuru oshi. No support to jungle justice. Well, ihe ajụjụ na-ajụzi kịta bụ ọ bụ na onye a zuru oshi mana o jighị egbe. I support of jungle justice onye eji egbe o jighị egbe so long as you shoot to get down. Ọnwụgo bụ na ọnwụgo. Enwere ihe ị na-esuri ọkụ for. Ọ bụ na iji dị ọdị ndụ, o nwere ihe ị ga-eti mmadụ. O nwere amamihe. Kwefọ. Where ofu ọkwa aka m nnọọ nwaanyị ibe m si m na support kwa jungle justice wee sị ya na ọ bụ na asị gị bịa partake in the act ya agapa ọ bụrụ ndị ọzọ email gị ihe ọjọọ clean your dirty mess ị nọrọ n'azụ na-enye asị gị nọrọ n'iru ọrụ mee detain ya emenwukwu ya ka o nwere ndị dị mma ime ya because you and I that need take life if onye dị easy onye ọ dịrị easy to take a life ikwesịrị gị nwe na onwe kwesịrị na-atụ onye ahụ ụjọ o mean na-enye some amount of money he can kill you
Imagine onye nke akwa ọkwụ ụgwọ mana ọ na-egbu onye oshi maka na iwe na-ewe. Imagine enyeziri ya ego out of excitement igbu gị. Ọ ya ememina gị. For some reason, I support from ndị oshi, yes. Akwa gwa m na-ezugo phone m. Obro izi, obro nke, but I think this is the third time. But I will not onye ahụ mpụta mfe akịta asị no jungle justice. No mụ ka a na-eche ka okay did. I will never okay it. Inwe ike unu ete mụ ya participate dị n'iti ihe oneself. Ọ bụ na ọ dị unu ụtọ na-arụ ịfụ mmadụ ibu unu n'ụfụ. Inwe ihe ị ga-eti mmadụ 3 months onye ahụ recover. Mana onye ahụ dị ndụ. At least nye na onye ahụ a second chance or a third chance self. Because I go ihe one na one anyị na-eme every day for the rest of our life till now. Ị ga-ama na gị self iburu a cent. And some of these people na-eme jungle just ndị a na-eje church every day. Ndị a na-eje church. When ndị na-eje church Sunday to Sunday, Monday ha nọ Monday class, Tuesday ha nọ Wednesday ha nọ Wednesday prayer, Thursday ha nọ practice, Friday eje rehearsal, Saturday eje rehearsal, Sunday eje the main church. Mana this kind of people, some of them ị ga-afụfa n'etiti jungle justice ndị a ọ ihe a na-akụzili anyị n'akwụkwọ nsọ. Ọ ihe a na-akụzili anyị n'akwụkwọ nsọ. Njọ gị are the less than nke ndị nwanụ na-ezu oshi. A lot of innocent people are go from this jungle justice. I just wish you know what are the gravity of this jungle justice, because n'anya those days mgbe ndị nna ihe a na-eme wa amapụ mmadụ n'obodo. Ọ bụ na ị notice be na-achọ igbu mmadụ asịsị si je na boundary si wepụ ya n'obodo ahụ wee mee ya ihe ọ na-achọ ime. Ụfọdụ ka a na-eni alive because ịmakwa ya wee ya fụ ọbara. So why not ikpo iti onye ahụ ihe or ahapụrụ ya ndị police who na-follow up make sure na onye anjelu nga. Ọ bụrụ na 10 years or no ya 10 years, ọ bụrụ 5 years or no ya 5, ọ bụrụkwanụ by hanging or by execution, nsogbu adịrọ. Just hapụrụ ndị ọ bụ ka ọ bụrụ ọrụ ha, just so long as na onye ahụ merụrụ ihe ahụ dị otu ahụ na punishment to the person. Ọ dịkwa egwu. Hello. Ka ime? Kingston no. Oh, no. My uncle, like all kind of if I street, I don't know where uncle, man on a street, the man. This man will be Reverend Father. The man, like if Mbosindia no appear, hero the man, Bosindia be up. See, maybe no. I'm telling you, maybe I know same money like a jungle justice. If only you may hear this people around. I'm telling you. There are places here, man, don't wear mad. This man, pharmacy, this man raped 3 daughters of 1 year, one piano for Christmas. Pari to the Pados Bibia Zulu. If I'm about Nina, a woman, when I pari to the girls. Pari to these girls. They federal protection, pari to these girls. If full of this man, Fajula, marry the man, and it's also it's not only put a bad demand, saying that I don't justice. Oh, the man is there for boy. I'm telling you.
I'm like I said, man support you at this line. I will never support it. Man, if I made this man 3 daughters, because of the 13 years, because of the 16 years, because of the 18 years. Ndị a nọ n'iru the man na n'iru mama fa tepo. Messi fedi na mfa na-eme. Bulu the thing, now the man again, now the man. Ndị ejiro anything. Nwere efe, I just ucheru. Nwere efe. Messi this man efe. The man tete no toto. The first thing the man no me go join a police station. Any license. The man he go to this Ebuana Abu. They find out what they call pump action. The man go. The man will be do the man will more than 20 goats. Bobo goose, Bobo kita, Bobo anything but then a compound the man shoots the thing dead. Kajongo justice Bobele. The man will more than 7 boys. Oh, I'm a lot to a child. But oh, boy, is in Ghana. I recognize him. So that man, that father Kita, oh no, a man going far in front of him, even though not the bad, but a man care. Far no to an evil. Always some things here, George, put yourself in the position where George had the case. Kiwa Mary Fendia, these people name me for me, if they may go far. If they may go far. Oh, one very tall guy, very handsome guy in Bounabia. Over the street time, you don't want girl on a chopper. Oh, why in the guy? So, this village, the guy in the village, farmer on those village, fan a zoo, if a nepa didn't transform upon a zoo. Who go on and down one day, who go on and down them. All of them was for West State, yellow trap. Only if the guy, I was saying, here, like, I'm going to name you cry. I was saying, tell this guy, villagers need now roll that night. Everybody came up punching in the zone of no nature. This boy for where Papa really going in the place. I went on and Ichelu. By the time finally I want to I follow this boy. When you fuel need motor maybe a maybe. Theater need a motor maybe a maybe. But here the motor when he expected what for go inside the car. Olomba Judy way. And I'm not the only police when the one see if Fendi and make go far. Nandi community start to get the go every time I'm not to go and I go to I'm not taking a so everybody are go angry. Or what if you find anybody fetch it? Anybody na cheese worship, he generally be and may go mad it be. Oh, a recent one na this said I don't get that. The name POS. The guys name. I was there that day. Arrange Ichelu for farmer. The girl for these guys there, I wanted the 2 guys. I took a tape put the 2 wolf in front of me. I don't care. So if any family, I feel on jungle justice is okay. Man, each one state, mon village. I may go far. If this boy is only me 30, me 40. I am 40, me 30%. Each one see fact me that I like it. Just carry it in mind that I like it, but don't go and say it because the papa we can only have one person. Because he may go feed like he may go feed. Oh no, into your bunny phone mail to. He may give fair me fat like he may give fair me fat. Oh no, bunna anybody or bunny phone. Oh no, bunny phone. Oh my key is you no low to. Oh my key is no to. I'm one in you so not tie nice. We a G go te of one. If you are not doing it, you would the young pieces because your mind will death of the young king. So that is the thing. What are the scenario? Reverend Father, I'm not away. On our what pieces. Kings,
nke na bụ self defense. Normally, anything that threaten your life. You understand? This case now, nke Reverend Father Adije, I understand his plight. They said on him, even the man I be in a shop, yeah, it's not breeze. But now they have been caught. My problem now, Bona, Abrona Agba Febe. Onyo she ejide ihe so gi me ya. So na Nigeria keta. If I saw fanya insecticide, I wonder if you work at town can we EBH. Why? Because na farmer all the permanent. I'm getting to somewhere. Oh, a carpenter be alone. Lucy Alanyol, Lucy Alanyol. Look at the carpenter. I'm by go to the same millions of preach. Why if I don't look at the man and still no longer permanent Nanyaman Posios. So no look I know look up we have almost 1 week or me up also. What I tell you, the man factor cadetane or pussy. Fat is set example. And like I said, is ordered on mouth, but I'm telling you the reason. Factor cadetane yarimezi also. Factor cafacet example. If I know a book, begin when I only be pain or bruisia or this year or bruisia bitterness. Oh, when do I be faithful and deal with the bitter? Like, oh, a human being, I be full of bitterness going at their operate. If I linger go, or linger go like what to go the thing maybe. So they are scared to go to this person. Believe me, anybody on a bounce a good guy. So many of them can do or so many of them are around there. If what if that thing before me also, before that thing emerges, you take time before that thing emerges. Because reaction now will take. Any reaction on mmadụ pụta kịta anụ nwa ya ụla ndị anụ na-afa nwa ya ụla nke izi fa nwa ya ụla nke ịbụa ọ bụ na mmadụ pụta nwa ya ụla nke izi kete nwachie anya atụ nke ịbụa onye repeat the second one. The reason onye anyị ji nwa second one na ọnwa nke izi gbachi nkịtị ịtụkwasị ya nke ịdị louder than nke ya onye step back man ịdị ready. Do you get it? So ife na-eme ya bụ ndị ahụ pain dịfa na-arụ atọ go to bitterness. So far for the human being as anything, even though like I said, I'll always say it, anything no done, they take your peace away, but threat to your life. Reverend Father also brought threat to life on there. Because the thing many open that man be able farm. Open on the kind of shop and no one alone in that shop. Only how I resist. Or anything, or you good the person to get to that thing. Yes. The reason why you don't resist, one boy, I have to put the move. And for the fact no Uchiri, Nifugiri, and not a villager called Nifugiri, or you good the person. So the reason why no Uro, but at the time I brought something. There will be a Reverend Father of a woman. Open a Reverend Father, Nusobe for go. Seriously, I will now. They will kill him. Anybody of Bona, any Bona be for your possession. Or threat to your life. Or you want to marry a baby. Because me don't want to snatch him one resist the from you the motor. If I put a mother be night, you resist your young women, or down what time you go you. So anything no bona, cheese, stress, chin up if you get up with a motor chin of mud food. Only I'm so the phone now, if I am on now. Their intention is not to kill, but they will do it because no one has to resist the thing. They will do it. So if the man who meets young man in that shop, a man a killer for all hunger going out cheat. Most people do the hardest screening and get they didn't start as the hardest. No, I find succeed. One day I say, you go down here and any dimifa. Oh, in Kayabuna, the reinforcement they attack it. They will run. They will prepare again and come. Man, they said the so send the good message. Even though they never met the part, man, I feel send because only a bonati gen at that place get that. Man, no own and do it. So they have room at the kitchen. Man, no own and do. And what they are doing it, the Kafa pussy, man, they try use anything. Only that man na that place.
weje yon down tulu family eche na go na ndị Nigeria bụ ezigbo mma, especially ndị Igbo. I say okay, ife me no bụ na 2 pentas ta mo ima gife niile, na 2 pentas ta mo ife niile ya wole. I know they will do it. Mana ya no onwe echo family ya me na chi provide, he dey deny another family. Mana the pain of the next family abosaroi is only your family's pain, bosai. That is bad. But I will condemn Mubulu governor mobile anything. Made the thing. Never punishment that they will never do it again. And but this is how to go about it. If I met, don't worry, do you know make sure you be proud of what I'll do to the person. That is it. Thank you so much. All right, dialogue so. Dialogue Kings, dialogue. And of course, in the time where in a try you defend we give from Ndibiari Bugi on Ndibiari Narigi, it's okay. But if we can na gbakọta aka di 10 na di 15. Okay. Oh. Hello. Good evening. Kekime. Okay, no, Ganiru. Go justice or draw man chancha. Mana ọ ndị Igbo asị na onwe ihe mere ebe ji wee bee nwee. O nwere mgbe anyị bibo n'Eva wee bịa kọtụ ọkụwa ya anyị. Kọtụ ya si from New Market barata n'Eva. Wee shikete imi wee jide onye kọtụ ya. Wee kpọrọ the boy. Oge a na police post dị n'Eva mgbe ahụ. Akpụtazi ebe ndị polisi jidie. Ndị polisi wee sị ka ebe o dowere ya wee je gosibe woman o lesiri ya nọ na Keyata na-azụ acha na Keyata. N'abalị ka ejidere ihe wee jebe the man chukwuela aka recover the wire. Apụtazi ndị polisi na-emezi ọnọrọ ebe ahụ na nke police post wee na-aba wee sị ọkwa ịfụ ihe a na-afụta ya o were onye nke isi mgbe ahụ onye bụ chairman ekiri ya famili ya eme nke a na-aba eberibezi asị a na ọ ga-ejekwe sign undertaking na adị ama ma onwe ihe wee merụ onye ahụ okwenye ya ga-asign emechizie apụtazi ndị mmadụ wee na-ekwu na this man omechikwe pụta n'eziokwu na okwu ike ije kiri that family wee pụtazi mmụọ bụ wee pụta akụzi abel gwọ enupụtezi n'ike wee mezi overpower ndị polisi anọ na that police post nke ọka dụta ịbụa wee snatch ya the young man wee bulie gbadawa na nnukwute mmiri ahụ wee gbaa ya cement ebe ahụ hapụzie ya ndị ezetaghịda onye na-eme bụ oge ụfọdụ ọ bụ na onye ori nwa anwa ka m gwakọrọ eziokwu nwa anwa bịabeghị wee mara na ịmụ ya ma ọ bụ izu onye ahụ ori Jungle Justice adọkọ maka oge ụfọdụ egbu onye aka adị ọcha okwu ike gbuo onye aka adị ọcha maka onwegekwa kesis ebe ejidere ndị mmadụ na-eti ha otu emechizi esi abụ na onye nwanụ ma ndị ọ dị kịta ịfụ ma onye ejikọrọ n'obi na onwe ihe o mere ejezikwa ekpe ka ịfụ na onye ahụ esorokwa na ndị ahụ nke a nụ ọ dị ka ada ga ikwuru okwu asụsụ ekwu ịnwa anwa jee ebe ndị ori megoro mmadụ ihe ejide onye ahụ ọ na-adị very dangerous so and ọzọkwa dị ka ibie ndị polisi anyị nwee kịta ịkpụrụ onye aja ebe ahụ inye just information nkịtị na onye dị otu abịa emere ihe do ifo nke mere na ọkwa na Anambra ka eze ebe ndị polisi bịara investigation the woman wee jee nyere ndị polisi aka ozugbo ndị polisi na those 5 boys ka ha ga-ezulite the woman ifo ya na-eti ya n'aja the woman was almost dead ọka mkpọkwa obi na-atakwa pipụrụ mmiri o ọkwa ya bụ na nna asọpọtụ Jungle Justice ọ dọrọ m ọkacha ịkwapụ ọbara ọ ka bụ na etiri ya ihe tie ihe ọfụma okwu ozugbo mana o nwere ike ọ bụ na egwu na-atụ ndị a na-anwa arapụ this boy ha ga-ememinekwa ha onwe ha biko kọrọ m otu a biko ndị be anyị wepụ aka na-ịkwapụ ọbara na ọbara adọrọ mma ọbara adọrọ mma onye ọbụla kwapụ ọbara especially with asị ịmago correct justification without justification ọ na-akpapụ ike dị egwu biko ka ọ dị m otu a daalụ Dalo so. Dalo. All right, I can get just in our YouTube because then when people follow comment on our YouTube. Miat Vix, no, Dalo so. Ikibiama.
Dalo. Conventry, same yes. Okay, I'm having here same yes too. Chukuma Brain Charles, good evening, Auntie Chinazo. Jungle justice is evil from the hands of God. And in Africa, some people love sharing blood shedding blood at any time. Always hand the victims to the authority. Thank you. Ogucha. I'm on our justice system, they messed up. But overall, when a whole town or village, because jungle justice meaning obrozi hegi or yora. Because when more than one person, more than the family member is involved, una cho implement jungle justice on that person. Ọ pụgonu n'aka onye emere ihe ọbago n'aka ọra aka obodo. So why not tie onye ahụ ihe, onye oshi ya eti ya ihe. Kwa nwere onye nke mfu video na onye Hausa kwa the girl amara, hey, oh my god, one nonsense thing ka the girl bịakwala izu amawasị no hanga ka ọ gịnị, one nonsense thing. Hey, the man pịara ya koboko that day. Ndị mmadụ na-watch ya happy, ọ na-apịa the koboko pịagide. O wezi nke a pịara ya sị ya n'ozugbo. Ndị Hausa. Mana ndị Igbo be anyị, ọ dị afị unu arụ, evuru taya, evuru gasoline, evuru matches, achọwa plank, chọba 2x2, chọba ya. Meanwhile, ndị anyị kwesịrị ịnụso ọgụ nọkwa ha na fagharị bata nwa obere now. Everyday anyị na-anụ ofu aka ome ha na Nsụka, ome na because afọ obodo akwa dị na Nsụka dị very close to Onitsha. Every time anyị na-anụ akụkọ kidnapping. Ndị anụ a na-agbagbu mmadụ, o seti ekita onye ọbụla akọla ọsọ. Mgbe o yi seti kịta anụwa, the real time a ga-use gun, onye ọbụla akọla ọsọ. Ihe na-ewuteche m n'ihe a niile bụ na ndị akpahụ ume, ebe anyị na-enwe ike bụ n'etiti onwe anyị. Ebe a ka anyị na-akpa ume. Ebe a ka anyị na-eje enweta license for gun. Ebe a ka anyị na-eje amadat na a na-apụta. To me, eye service, because ọ bụ na ị na-emenwu ya n'obodo, why not ịnụ gunshot somewhere? Ị gbara otu isi agbakapụta, gbawa gawa ebe ahụ. Ọ ka igwe obodo si gị na imere ọfụma, ngwa nna nke a jide. Ndị big men pụta etu osi security nke anụ a kedu afa ihe ọ na-etu unu na-eme ọfụma nna jide. Mana eluzie na the main part ebe a na-ekidnap mmadụ aja a na-arụzi the family ransom. Unu aya enwe umi, unu aya ya afụtakwa. Anyị na-ekwu na ọnụnụọgụ anyị reduce go, a na-reduce kwu ya more. Ndị akara bụ just no kpọrọ ha kponye ndị police. Werunu time unu mere ihe dị mkpa. Because walai, onye ọbụla ekuru ihe fụ oshi, onye na-eche onwe ọ ga-asị ji maka ihe anụ ome. Enwekwa ike na-eku ya ahụ ekụpụta ya the spirit of oshi, because ya bụ spirit. Onye a bụ spirit. Nwunye ya na-abụ nwanne mmadụ apụtazi ya na-asị ya na di gị na-ejidekwere ya n'oshi awe. Kedu ụdị akụkọ anyị akọọlụ nwaanyị a? Sometimes anyị ma na ndị a na obi dị ha n'azụ, no doubt. Otu ọ ya abụkwa gị nwa na onwe m na-ekwu ya, mmadụ bịakwa threaten my life, apụkwa Aunty Chinazo nke self defense dị iche. Self defense dị iche. Mana ọkwa nke ọ ya wa gbakọta aka, onwere odo amakwudo m na jungle justice ewekwu the spirit. Everybody a na-eburuzie OES member. Nwezi onye na-asị ibia mbakwa onye agwa onye. By the time 10 persons kwekọrịta sị ka edugo onye security, ifro na anyị ga-save life nye onye ahụ another chance, because ịmaghị ihe na-akpị ya ihe otu o si akpị ya. A lot of innocent people anwụgo from this jungle justice. Ma onye nke bụ na first time ya izu, onye akara bụ okay, ejidego gị. Si durugodi ya ga hospital, ya bụzie na bleeding bụ ihe gburu ya, or na ọ nọ na hospital after surgery or something. Mana ọkwa ifuru nke ọ ya wa agbacha, anyị aka mụnye onye ahụ ọkụ, anyị nọrọ na-ene na onye a na-agba ọkụ.
ọ dị alụ, ọ dị njọ. And ije na Orukwu, research, Orukwu is one of the biggest town enwe na Anambra. Richest town na-emepe ọfụma o. Ha sị na a na-ezu oshi ebe a, mana adị ezu a na for ya the first time jungle justice na-eme. So ndị security and self, I doubt na ha bụ ndị obodo ahụ. I doubt na because ọ bụ na ha bụ ndị obodo ahụ, ama nchọ ka a yafuo onye bụ ọbara na be ha. I doubt, adịrọ m sure, mana enwere ike ijube ese ịchọpụta onye mee ihe ọjọọ, punish the person. Enwere due punishment for onye ọbụla ejidete. Abịa for you, defend yourself however you want to. Ụrụ onye ga-ama gị ikpe for onye ji mma, ma onye ji egbe, ma onye ji isi bịa attack gị. Mana kwa ifu nke ọya wa gbazia adị nọ dị 5, dị 10, dị 15 wee dịrị gaba wee bịa. 07060485853. Hello. Okay, good evening. Ka afa gị na ebe isi akpọ m? No, gaa n'iru. I'm going to feel to Ebony State. Even a side I didn't go like the Utaka Hanem. In that side, I would edge baby, almost the honey Gidando, wouldn't have a Bulundam. Edge baby, won't edge baby Gidando. You retire. A beautiful, a beautiful, I'm well, even. Almost in Manhattan, this month of Bravo, either on 13th. On 13th last month, November and Kagaran. They did a marathon. As an underground, Ibu battery motor. The battery motor along the road. We didn't have the Parananda, what in Abu Dhabi, the Parananda. So, as I do an around about a go transport. We retire, back and down. KT Hoko. Even I said, in a local government house, we said McGregor, only the Mutonano. So information is run down, you really lost. That is from what you do now. So you want to look at run about Monday, Monday, the Mukuru, we send down. The state is a mother town, Kira Hilos. So in that guy, I can never go to hospital. So although when you have to panorama, Anapoil, you just come to tell him, you are not a consequence. Dalo, so. Okay, una nugonia 0706048583. May pick you call na nna cheta. Just ga kpochara obere egwu, achọm ka anyị gee egwu a. Ka anyị gechala egwu a. Mgbe nna chetela azụ, anyị akpa nkata dịka otu anyị si na-akpabu na mbụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ Mbanti Chinazọ. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Ndewo.
Anachetago mazụ na Volt 104.3 FM. Anachetago mazụ na Volt 104.3 FM na sinu daalụ ka istu eme nnọọ egwu ahụ enjoy wee chelụkwa m wee nacheta azụ fon m ring bago sef aland bed ma land unu achọ ịwarụzi m n'enu don't worry m ga-ebido pik wee kọlụ unu ya tago n'oge na-etere aka na-asị unu daalụ. And of course egwu ahụ bụ gịnị? Tolerance. Egwu bụ Oliver the Coke. I mean that no inete gị ayalụ ama m na this situation I am mechi apply ya ba, but then again nji maka ya wee na-ekwu ndị ekpe egwu a maka ndidi anyị nweta people in this situation ka anyị nwetụrụ ha ndidi jụọ ha ajụjụ kedu ihe melu ihe na-ekwukwe wee oshi nni o adịkwa m ekwu maka onye bịara ije repu mmadụ ma onye bịara ime ihe ọzọ a na-ekwu okwu oshi nni. Ihe ji eweta nke a bụ na this one dị peculiar because no oshi nni ihe akpa rice ka ha bịara izu ọ bụrụ ego ọ bụrụ moto oshi nni ịghọtago because enwe ebe akwa Kings na-ekwu na mmadụ bịara izu spaghetti oshi nni agụụ anyị ma na agụụ dị n'obodo anyị ma that na a lot of people mbọ niile anyị na-agba ụfọdụ bụ gịnị otu ha si wee pụọ na morning time ka ha na-adị abata as I take waka go na so I take come back. A lot of men bụ ụmụ nwoke nwunye fa bụ ihe na-edu ha ọ bụrụ na ha adị agba mbọ ọ bụrụ na fa adị work hard mana agbaka m mbọ bụ ego nni ahụ abụrụ onye ka eji echenji akwa ọ bụrụ ya ka eji eje abacha festival ma ọkpa festival ma 042 festival kedu ụmụ festival ka dị n'iru Jerick show ọ bụrụ ya nọ ka afụgodu nke afọli adị m enye excuse for oshi mana nna asị in this situation dị mkpa nwoke as na onye nke na-enwe young boy sokwa ha wee bịa 25 years or thereabout the boy so n'onye ndị nke egbu gbaa ọkụ pressure dị too much na Nigeria anyị ma na abịa n'ihe niile the Igbos are not favored. Ndị Igbo anyị adịrọ favored anyị like anyị at all in as much as na anyị nwa na-eji aka anyị emetela onwe anyị ihe na-eme anyị but orukwa ebe anyị ga-enete yalụ ka anyị nete yalụ tụ maka na ọ kalụ mma na ndị a nọ na hospital asị na hospital anyị mere ha attend to because of course mana anyị akọrịrị ofu akụkọ na hospital anyị ọ na-emeche surgery ha ọ kalụ mma otu ahụ karịa na anyị ji aka anyị gbaa mmadụ egbe buru ha sachaa ha jigharịchaa ha ọnụ then jekweje kpọgbuo ha gbaa ha ọkụ amụrụ maka onye ọzọ but to me ọ dịghị appealing na ntị hello good evening ka ime ndị oyi afọ gị na ebe isi akpọ m Kenechukwu nnọọ ọ bụ ọkwa kama na ịma na ihe dịkwa na ihe jungle justice one ịma na ọ personal nke izizi bụ na ọ bụla ezigbo ihe ọ dịrọ mma maka na ama m n'oge gboo ọ bụ na mmadụ zuo ori ọ ihe ahụ izu ewere ya anya ya gị n'ọnụ akụ ọrụ gị egwu chụpụ gị n'obodo ama mgbu gị na ezuru ori n'obodo oge gboo kama a ga-achụpụ gị na dị obodo obodo ị na-achụpụrụ gị ọnwazi ya na-eme n'obodo ahụ ị ga-eso na-eme mana ama mgbu gị egwu so mana ịma na abịa kịta ihe niile echenjichago ọbụrụzi ya na-eme oge gboo ka a na-eme kịta ana ọzọ dịka ịbịa bụ na abịa na ihe jungle justice a
ọ dịpendị ihe megoro mmadụ maka na onye isi ebe a na-afụ ya ọfụ ọ bụ ihe mmadụ ga-emegide gị n'ụwa efu na n'idekwa imegwata nke bụ eziokwu bụ na onye ọbụla gara izu ori ofu ihe ọ na-egbu ofu ihe n'obi ọ bụ na egburu ya ọ ga-egbukwe mmadụ ọsọ onye bịara izu iyi ya ọ ma arapụna gị na agwa na ọ ga-eme arapụpụ ya ofu ihe dị involve onye ọbụla gara ori ọ na-egbu ofu ihe n'obi ọ ma na ejide ya na a ga-egbu ya ya nwa na onwe ọ chọkwa n'ime escape stọpụ onye ọ ga-egbukwe gị nke ọsọ ọ ma na ihe ọbịa na ọ dịrọ mma na ọnwekwana ihe na-egwe nwoke iwe ka ọzọ emena mana ọzọ bụ iwe m ndị akpọrọ ndị ọkụ ọ bụrụkwa n'ori ha bịa adade bụ ori izizi a na-abịa ezu ha amakwa m na ọ teghị aka ebido na-ezu ha dị ori ọ na-ewute ha mana eme nke a ji wee dịzie ka ihe mwute bụ na ihe ha bịara izu bụ ihe mmiri mana elekwa anya n'ụzọ ọzọ efukwa na ego ka ọ bụkwa maka onye bịa shọp ya eme ọnụ ka obite ndị banki ego wee goteche ngwongwo a niile ịbịara izu eti na ọ na-enye nsogbu jungle justice adịrọ mma mana ọ ihe mee gị a lot of these people na-engage na jungle justice bụ ihe emego ha ihe retaliation ihe emego ha na ha ji akpọ ụda agwa ahụ ọ bụrụ na agwa ahụ na agwa ha chọrọ ịkpa o nwere onye na-egbu mmadụ n'anya ọcha onwekwe na onye na-eme mmadụ ajị ya n'anya ọcha kama na ọ ga-enwerịrị ihe emegoro onye ahụ na-afụ ya ụfụ mana ebe adịghị n'obido ezi onye ahụ ọ ga-emezi ya nkịta ọ bụrụ ozi onye nke a bụ ya emezi ya nke ya ihe a bụzi transferred aggression ka o nwego onye mee ya ọ na-asịzi na ọ ga-emegwata onye ọzọ ga-eme ya onye ọzọ a na oge igwe ọ bụ first time ya ị na-asịzi na first time gị ị na-akọkwara onwe gị ọrụ mana ya niile ọ dị personal something ọ metụta gị narụ ka ị ga-engage na jungle justice ka ọ bụ na engage mana normally ọ bụrụ ezigbo ihe ya mana ọ ka ọ ihe emego mmadụ ka o ji eme ihe and another thing dị na ya bụ na ndị polisi anyị adịghị enyere aka ọsọ ọ bụ na onye zuru ori na-ejide ata ya afọ ekwesịrị ịtị ya afọ ya esi na atara onye ezigbo afọ jungle justice ama na-eme mana ị ga-afụ onye ori ejide ya tata after 1 month o nwere ike ị ga afọ igote ihe ife ya ka ọ na-abịakwara afọ igote ihe tu ị na-awọnda ọ bụrụ onye ori ejide mbọsị amere nke abụọ nke ọzọ na ọ dị m otu a daalụ sọ daalụ agụọ ya bụ my last caller for today maka time adịrọzi time na-emezi kwarapụ to be a man abụrụ a day job yọtago ihe niile a na-eme oke wee meet up whether not with for the family or for the Christmas ihe niile a na-eme oke wee meet up mana Chineke na-enyere anyị aka ka anyị nwee ihe ziri ezi anyị na-emepụta ga-enyere anyị aka in the future na-abụrụ ihe ọ ga-awụ ndị ụwa fụ ka anyị na-eme ọ bụrụ ihe ọjọọ ọ bụrụ ihe ha ga-eji wee chọọ ịtụgbu anyị onye ọbụla kwetara na jungle justice adịrọ ma but anyị madat na o nwee mood ị ga-anọ ụdị ihe a mee ịma nchọ ka onye ahụ na alive mana onye agwagolo egbe adịgo na enough ijekweje suwekwu ya ọkụ ebe ọ bụ na anyị nwere ajọ obi mgbe o ya eset mgbe ayakwa na December Anambra ka Ngige ka attack his convoy akwa egburu security officer chiri uniform the security officer chiri moto kwa ndị security nọkwa ebe ahụ ọ eruo na ndị dị harmless ebe ahụ ka anyị na-enwe ume ebe ahụ ka anyị na-akpata ike ebe ahụ ka anyị na-akpa ume menwuo something mana nsogbu adịrọ
Kechi neburu boso ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Afam Bantu Chinazo. Ebe a bụ Volt 104.3 FM. To be a man, abụrụ a day job. Otu nwoke shi wee na the very very important. Ị na-ana enu nwanyị ajọ ife. Ị na-ana esu ọkụ na izuru oshi ajọ ife. Ị na-ana ikidnap mmadụ ejide gị ajọ ife. So choose you today how you want to die. Or the very very important. Ndewo. Wanda ta gaba